ife ji anyị kita ife ji anyị erike o nwere ndị bụ long term nwere ndị bụ short term onweghị etu a si enyere onwe anyị aka kita anyị amaghị ebe president nọ a na-azọ ndị ma ife na-eme na-anọ ka bidogoro n'ebe onye isi ala nọ etu anyị si ahazi ihe gbasara akụkọ ihe gbasara ahụike uche nke ọ bụ etu ekwesịrị isi mee no o kwesịrị ịkọwara obodo ebe onye isi ha nọ ife na-eme onye isi ha mana o dogoghị anya na ọnụma anatachi Naịjirịa nke ha agago ife ya nọdụ na kịta mee bụ kedu etu anyị ndị Igbo ya esi dị mkpa na ndụ soro mee ife ndụ ya take over maka nke Buhari ọchịchị ala onwezi ihe n'iwe onye nata ebe a sị na anyị na-achị prezidenti arụ adịrị ya ọdụ ụba ma isi ma ntị ma prostrate na ife ndị ọzọ gasị ọ mmadụ ka ọ bụ we pray for him anyị kpere ya ekpere mana ọ bụ ka ikpere ya ekpere ka ọ natachiakwa ọ ka ọ dị ndụ maka na ọ dị ka kịta ọpụ kịta o nyere efe ọ dịzị ka a ga-asị na ihe bịara onye nke anọ ugbu ọ dịka ọ ga-asị na ihe nweziri etu o si na-emegharịta ọ bụrụ lọkụ bụrụ na o nwere ife o mere ife na-aka mma karịa etu ọ dị Buhari si anyị na iyi enwe $1 to $1 adịghị long ọ bụrụ ọrụ akwado iru 600 naira to $1 mana kịta ọ gbarata akwana nwantịntị mana ọ ma agbatacha because ife kwesịrị ime bụ as not floating exchange rate it must be floating exchange rate just one exchange rate ọ dị ha na-abụ afọ eje goro nke dị chip jele na nke dị na ọbụla m rive aga ha so ndị be anyị chee na uche o nwere ndị nzukọ na-akpọ APC ha ji Naịjirịa recession na Naịjirịa adago n'aka ha ebe efekwa ndị be anyị ka ha na-agbakpu ebe ka ha jee win na Anambra gọvanọship maka na pati ha na-erigi elekshọn maka ha ji prezident biko gbakwanụ mbọ kama ndụ nọ na pres gbanụ mbọ kwa ụlọ kọwara ndị be anyị na eni steeti a n'Igbo ndị a na-ada ebe niile winere maka na ha rigoro na Edo rigie na Ondo reduction iwetu onwe anyị ka ọ bụ agwago m ndị Anambra ime press conference mana na ememe attack mee attack bịa mana ikwugide eziokwu onye na-emeghe attack na West anyị ekwuona na ote na-ekwu okwu na ọ dana uru n'oge a ga-emewezi eme ya bụ akụrụ ụlọ a na-ekwu okwu ọtụtụ ndị mmadụ ekwukwana na ịbịa eme ya bụ akụrụ ụlọ na nsogbu dị n'Eriga n'uche nke gị enwere etu ha nwere ike isi wetụnata ntaramahụhụ ụmụ anyị ji ego na mba ọzọ na ọ bụrụ na ha si ka akụ ha pụta ụlọ 1992 they swear them in as governor of Anambra. The title of my speech was Think Home. In Anambra kita, if for some hotels, no even cool natara. If for industry, no even cool natara me. Apo na heme enough. Ana hemezu. Yeah. Mana ife ikwu amaka. Anyị nwegasịrị ndị echiche dị iche iche etu esisekwu ndị gọvanọ yọọ ha dịkwu ndị ana Igbo yọọ ha ịmana ofu enyi nwoke onye be anyị Igbo ukwu lụrụ university na Lagos
nje ka m challenge tie ife ọsị m nyenumana na ijere yohana ebe a yohana ebe a yohana ebe a nwe nke enyere ya ọ na-abịa kịta egwu ya na University of Lagos ọ ka anyị richapụ ego ya ji chere so ọ dị mkpa na anyị ga-edozi etu esi enye ana ọkwa ndị youth anyị ọ bụghị onye bụ ime invest na naba ego mba ọ ya na-eme ka anachighị azụ ọkara anyị mma ịpụ etu ụmụaka si ekwu ka anyị pụọ ọkara anyị mma ịnọgide na Naịjirịa mepụtara n'anya ife a abụghị ife AN ife Biafra nwere ike ama onweghị etu esibecha aghara ịna na ọ bụrụ na Naịjirịa na-emegbu anyị etu esi emegbu anyị ife ndị be anyị na-ekwu bụ eji ndụ eme gịnị ndụ enweghị ọnọ onweghị chọrọ ya onye ajụrụ ọ na-ajụ onwe ya ọ bụrụ na ọ kọntinu ejuba anyị etu a megbuba anyị etu a anyị ya analịrị mana ọ kara anyị mma na-abịa dozie Naịjirịa Igbo achịwabe ha Yoruba achịwabe ha Hausa achịwabe ha ife a na-akpọ restructuring nke ahụ bata ọka anyị na-eje n'ọgụ mba n'ikpeazụ ka anyị bịazie n'ihe gbasara okwu ndị Anambra na ndị Igbo na-agbaba na APC mgbe anyị ka na-etolite a na-eme NPP na NPN na bụrụ onye anọ n'ọnọ na NPN na-asị na ọ bara pati ndị Hausa kedu ihe i chere na-akpụga ndị a o nweghị ife na-akpụga ha karịa ha na-afụgo ha na APC na-use power gọọmenti federal gọọmenti na-erigi election so ha chọrọ ije steal the position steal the governorship position but ọgọna ha ọdụka ọdụ anyị eme na mgbatu dị egwu and kọwara ụmụ mmadụ na ụdị ndị ahụ ịbịachi anyị bụ nọ ebizi anyị afọ na complete ifere Opurobios Igwe Ejenga